Nwanne m, bịa ka anyị kpọrọ echiche latụ azụ, jụọ onwe anyị ajụjụ ụfọdụ anyị na-ajụ n'oge ndị gara aga. Ajụjụ ndị dị ka: mmadụ ọ pụrụ ịgbacha 1 maịlụ n'ọsọ na nkeji 4? Mbanụ. Mmadụ ọ pụrụ isi n'ụwa rigoro n'ọnwa? Ọ gaghị ekwe omume. Kedụkwanụ maka otu onye ịsụnye ọkpụ goolu 82 n'otu egwuregwu bọọlụ aka nke mba ụwa? N'otu olekwanụ? Ọ dịkwa egwu. Ka m jụọ gị, mmadụ ọ pụrụ ịchọpụta ụmụ akụrụngwa mejupụtara ọbara na ọkpụkpụ niile dị mmadụ n'ahụ? Asị asị. Kedụkwanụ maka mmadụ na onye ọ naghị ahụ anya ịkparịta ụbụbọ, o kwere omume? Mbanụ. N'ezie nwanne m, ile anya n'ihe na-eme n'ọgbọ a nke anyị nọ n'ime ya taa, ị ga-ahụta na mmadụ emechawo ihe niile ndị a tinyejara. Mmadụ na-ejizi ọnwa ka mmiri. Ka jụọ na-ese, edepụtawo ngwongwo na ngwongwo niile mejupụtara ahụ mmadụ. Jụọ ese. Ka ọ dị taa, mmadụ na onye ọ naghị ahụ anya nwere ike ịkparịta nkata. Akụkọ ndekọ abụọ a ga-aga ole ghara ibi ya. Ọ bụ ezie na igwe mmadụ n'oge ahụ ekwetaghị na ihe ndị a ga-ekwe omume, ma site na amụmamụ sayensị na teknụzụ na mmadụ ịdị uchu n'ọrụ, ụmụ mmadụ ezutewo aka mgba ndị a bụ ọgbara igbogharị ma mee ka ha bụrụ akụkọ mgbe ochie. Ugbu a anyị na-asị gị nnọọ na mkpọsa oziọma ozuru mba nke anyị na Kumuyi, nke a na-eme kwa ụbọchị. Ọ bụ oge pụrụ iche anyị ji akọpụta ọtụtụ ọrụ ebube Chineke rụrụ na mkpọsa oziọma ozuru mba a, nke onye hiwere ya bụ onye ọzụ atụrụ W.F. Kumuyi. Ọ bụ onye ozi Chineke ama ama na mgbasa oziọma n'ụwa niile. Ije ozi ya gbanwewo ndụ igwe mmadụ n'akụkụ ụwa niile ihe n'ihe karịrị afọ 50. Inwe okwukwe na Chineke na-eme ka ike ya rụọ ọrụ bụ anya bịa lere nke ga-ewebata ọganihu na ọtụtụ ngọzi Chineke na ndụ anyị. Taa, onye ọzụzụ atụrụ Kumuyi na-akpọgote anyị n'oche amara Chineke, onye pụrụ ime ihe niile, onye ọrụ ebube, onye ike niile dị n'elu na nke dị n'ụwa dị n'aka ya. Ọ gara ije n'elu mmiri ma rigoro eluigwe na-ejighị mgbube. Ọ kwara ụzọ n'ịkpa ọgwọ mgbe ike gwụrụ ndị dibịa. Okwu si ọgwụ na ọkarịrị uche mmadụ, ka o site n'ike ọgwụgwọ nsọ ya degharịa ihe niile edere megide gị. Ọṅụ m enweghị atụ dịka m na-ahụ na Chineke na-arụ ọrụ na ndụ gị ime ka ihe na-apụghị ime bụrụ ihe a pụrụ ime. Ị pụrụ ịma akụkọ a nke ọma nke dị n'ime akwụkwọ nsọ, ma ọ bụkwa na ị maghị ya nke ọma, ma lee nchịkọta okwu dịka anyị na-ahụta ya n'ime akwụkwọ nsọ na Matiu isi 19 amaokwu nke 26. Ma Jizọs lere ha anya sị ha, n'ebe mmadụ nọ nke a bụ ihe a na-apụghị ime, ma a pụrụ ime ihe niile n'ebe Chineke nọ. Onye nwe anyị Jizọs Kraịst gwara anyị na e nwere ọtụtụ ihe ị pụrụ ịchọpụta n'ime ndụ gị, ọtụtụ ihe ị pụrụ ịchọpụta na gburugburu ebe ibi, nke bụ na n'ebe mmadụ nọ ọ bụ ihe a na-apụghị ime. O nwere ike bụ banyere ibi ndụ nke mmeri, ibi ndụ ezi omume, ịbụ ndụ dị n'ogo dị elu karịa ndị nọ gị gburugburu, ibi ndụ nke ịkwụwa aka ọtọ, ibi ndụ nke onye azọpụtara azọpụta, ndụ ezi omume. Ị nwere ike sị, kedu ka nke a ga-esi nwee isi? Ọ bịa mere onye nwe anyị Jizọs Kraịst ji sị na n'ebe mmadụ nọ, n'ike aka nke mmadụ, n'ịchị isi nke mmadụ, n'ihe mmadụ ọbụla pụrụ ime ma hapụ naanị ya, n'ebe mmadụ nọ, mmadụ niile, ndị nọ n'ogo dị elu, ndị nọ n'ogo dị ala, ndị nọ n'obodo mepere emepe, ndị gụrụ akwụkwọ gụwasị isi, n'ebe mmadụ nọ, na mba ọbụla, n'obodo ọbụla, n'ebe mmadụ nọ, nke a bụ ihe a na-apụghị ime, ma n'ebe Chineke nọ ihe niile kwere omume. Achọrọ m ime ka gị onwe gị bụrụ onye ga-enwe okwukwe na ntụkwasị obi n'okwu ndị a onye nwe Jizọs Kraịst kwuru, na n'agbanyeghị na n'ime ndụ gị, n'agbanyeghị na na akọ na uche gị, n'agbanyeghị na n'ime ihe niile banyere ndụ gị na nke a bụ ihe ị chọpụtara bụ ihe a na-apụghị ime. Ihe ọ bụla ị chọpụtara bụ ihe a na-apụghị ime kemgbe nne na nna mụrụ gị, ihe ọ bụla ị chọpụtara taa n'abalị a apụrụ ime n'ebe Chineke nọ. Onye nwe anyị na-akpọ gị oku. Onye nwe anyị na-agwa gị, lee anya na ndụ gị, ihe niile ị chọpụtara bụ ihe a na-apụghị ime. Ị chọburu ka ị bie ndụ dị mma n'ụzọ dị otu a, otu abụghị n'ezi. Ị chọburu ka ị nwee ihe dị otu a, ka ị nwee ike, ume mmụọ ibi ndụ nke bụ ọpụrụ iche, nke bụ akwa akwụrụ. Ị pụghị ime nke a. Ị pụrụ ime ihe dị mma. Otu ihe a ga-eji mara na ị bịara ụwa a na gị onwe gị bụ ọpụrụ iche, bụ onye a na-achọ achọ, ma ị pụghị ime nke a. Onye nwe anyị na-akpọ gị oku n'abalị a, na-agwa gị okwu si n'ebe mmadụ nọ, nke a bụ ihe a na-apụghị ime, ma n'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Ma ihe ahụ ị chọpụtara bụ ihe a na-apụghị ime kemgbe a mụrụ gị, n'ime ndụ gị niile, n'agbanyeghị akwụkwọ niile ị gụrụ, n'agbanyeghị akụ na ụba ị nwere ju ụlọ ju mbara ezi, n'agbanyeghị ihe niile a kụziere gị bụ ka esi eme ihe, ma ị chịtaghị aja, ịhụta na ha niile bụ ihe a na-apụghị ime. Rịba ha ama, kpọọ ha aha, lekwasị ha anya nke ọma, chee echiche baa n'ime, were ire gị gụọ eze gị ọnụ, ka okwu nke Kraịst bụrụ nke aka gị na ihe ahụ ị chọpụtara bụ ihe a na-apụghị ime. Chee echiche banyere, chebe echiche ime, anọla na nkịtị nkịtị. Ihe ahụ nke ị chọpụtara bụ ihe a na-apụghị ime, n'abalị a bụ abalị a pụrụ ime ihe niile. Ọ bụ ezie na ụmụ mmadụ akpawo ike dị egwu nke kwesịrị ka ekwere ha egwu, ma ọ bụrụ na anyị ga-ekwuru onwe anyị eziokwu, anyị ga-ama n'onwe ori mgbe ọ dị anyị ka chi ewerego ehihie jie, gawa gawa dị, lawa laa adịghịkwa. Anyị wee dị ka azụ mmiri ta bidoro ma jupụta na ga-eme aṅa. Ihe mmụta anyị nwetara na agba mbụ nke ozi ọma kpọbatara anyị n'ihu Chineke, onye ihe a na-apụghị ime adịghị n'ebe ọ nọ. Ihe mbụ anyị mụtaworo bụ na ọ bụghị ihe a na-apụghị ime bụ mmadụ ibi ndụ nke na-emeri mmehie. Kraịst Jizọs nwere ike, ike nke ịgbaghara mmadụ mmehie ya, ike nke ime ka anyị ka onye nwụrụ anwụ na mmehie dị ndụ ọzọ, na ike nke ịsacha obi gị mee ka ọ dị ọcha pụọ na mmehie. Jọn isi mbụ amaokwu nke 12 gwara anyị maka ha rabụ ndị nara ya, ha ka o nyere ike ịbụ ụmụ Chineke, bụ ndị kwere n'aha ya. Nke abụọ bụ na ọ bụ ezie na mmadụ nwere ebe ike ya jidebere, ma Chineke bụ onye ike ya na-enweghị njedebe. Ọ na-etinye ike ya na ichi eze ya n'ọrụ n'ebe ihe niile o kere eke dị. Ya mere a pụrụ ime ihe niile n'ebe ọ nọ. Nke atọ bụ na ọ dị mkpa ka anyị ịchọpụta ihe niile na-echere gị aka mgba na ndụ a, leruo ha anya ihu na azụ, ma bute ha n'ihu Chineke na ekpere site n'okwukwe bụ ịgba. Ugbu a ka anyị gaa n'ihu wee hụta ka Chineke site na mgbabata ọsọ enyemaka ya na ndụ anyị ga-esi mee ka ihe niile a na-apụghị ime bụrụ ihe a pụrụ ime. Ọ sịrị, Jizọs wee lee ha anya. O lere ha anya, anya ya wee gaa ka onyokometa banye n'ime obi ha. O wee sị ha, gwa ha niile okwu sị n'otu n'otu, gwa ha dịka otu ndị, na n'ebe mmadụ nọ, na n'ebe nwoke ahụ nọ, na n'ebe nwaanyị ahụ nọ, na n'ebe otu onye ahụ nọ, na nke a bụ ihe otu ihe a, otu ihe a, otu ihe a bụ ihe a na-apụghị ime, ma n'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Ọ bụ ya bụ onye kere anyị, ọ pụkwara ikegharị anyị ọzọ. Ọ bụ ya bụ onye kpụrụ anyị, ọ pụkwara ịkpụgharị anyị ọzọ. Ọ bụ ya bụ onye kpụrụ mmadụ dịka aja wee kụnye ya ume ndụ, o wee dị ndụ. Ọ pụkwara ịkpụgharị mmadụ ọzọ. Ihe niile pụrụ ịbụ ihe a pụrụ ime mgbe Jizọs Kraịst batara n'ime ndụ gị. Mgbe onye nwe anyị n'onwe ya nwere ihe jikọrọ gị na ya, o wee gbanwee ndụ gị, ndụ gị wee dị ọhụrụ. Ihe ahụ nke na-asị, apụghị m ime nke ahụ, apụghị m ime nke ọzọ, apụghị m ịga n'ụzọ nke a, apụghị m ime ka nke a kwuo omume, ihe a na-apụghị ime ga-ala ka n'anya na ndụ gị. Ọ pụrụ ime ihe niile, ọ pụrụ ịzọpụta, ọ pụrụ ime ihe niile, ọ pụrụ ịgwọ nrịrịa. Ihe mmadụ na-apụbeghị ime kemgbe mmadụ pụtara ụwa, ọrịa niile dị iche iche nke mmadụ na-apụghị iwezuga, nrịa nrịa nke mmadụ na-apụghị ịgwọ, n'abalị a apụrụ ime ihe niile. Chineke na-abịakwute gị n'ike ya, ọ ga-agwọ ọrịa gị. Ndị niile ekwensu kere agbụ, ndị na-ahụju anya n'aka ike ọchịchịrị, n'aka ike ndị mmụọ ọjọọ, n'aka ndị ọjọọ dị iche, dịka ị na-akpọku Chineke n'abalị a, apụghị m ime nke a, ihe ndị ọzọ apụghị imere m ya n'ime ndụ m, mana amaara m, n'ihi na gị onwe gị bụ Jehova, n'ihi na gị onwe gị bụ Chineke, na ị ga-emere m nke a n'ime ndụ m n'abalị a. Ọ ga-eme n'ime ndụ gị. Ọ ga-etiji ịyagba niile, ọ ga-ala ike ekwensu niile n'iyi, ọ ga-eme ka ị nwere onwe gị. Ihe na-enwebeghị ike ime kemgbe ị pụtara ụwa, ihe na-ịchọpụtabeghị ogbugbo dịka mmadụ, ogbugbo ga-esi n'eluigwe bata n'ime ndụ gị. Ihe mmadụ na-apụghị ime, n'ebe ahụ ka Chineke anyị, onye pụrụ ime ihe niile, na-achị eze n'aka ọrụ ya. N'aka ya ka anyị si enweta ọgwụgwọ nsọ, nkasi obi na olileanya. N'oge nke Pọl onye ozi nke Chineke, ọ jụrụ ndị osi aghụghọ, ndị bụ ekwe ekwe, otu ajụjụ sị: gịnị mere a na-atụle ya n'ihe a na-apụghị ikwe n'etiti unu, ma ọ bụrụ na Chineke na-eme ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie? Dịka anyị na-ekpe ekpere ma nwee okwukwe na Chineke, nwee okwukwe n'okwu ọnụ ya nke o kwuru na Jeremaya isi 32 amaokwu nke 27 sị: lee, mụ onwe m bụ Jehova Chineke nke anụ arụ niile bụ mmadụ, ọ dị ihe ọbụla karịrị n'ime. Ekwena ka ekwe ekwe na ikwe emu gbochie gị ịnata ọrụ ebube nke gị taa. Oge nke gị eruwo. Welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Metụ aka gị nke ọzọ n'ebe ahụ ị nwere nsogbu ugbu a. Ngwa ngwa anyị ga-asị amen nke ikpeazụ, imepe anya gị wee tụlee onwe gị, ịhụta na Chineke emewo ihe ahụ na-apụghị ime ka ọ bụrụ ihe a pụrụ ime na ndụ gị. Welie aka gị ahụ elu, lekwasị Chineke anya na ihe ịrịba ama ga-eme na ndụ gị. Tụkwasị Chineke obi na n'ebe Chineke nọ a pụrụ ime ihe niile. Nna anyị, anyị na-abịakwute gị n'abalị a n'okwukwe bụ ịgba, okwukwe nke na-adịghị akwanye akwanye, okwukwe nke bụ akwa akwụrụ, ebe anyị maara na n'ebe ị nọ a pụrụ ime ihe niile. Anyị na-abịakwute gị maka ihe ndị ahụ niile a pụrụ ime site n'okwukwe nke na-adịghị akwanye akwanye. N'abalị a, anyị na-arịọ gị, onye nwe anyị, rụọ ọrụ ebube na ndụ onye ọbụla. Gwọọ ndị nrịrịa, napụta ndị ekere akpụ, tijie ịyagba niile, laa ọlụ niile nke ekwensu n'iyi. Onye nwe anyị, ana m arịọ gị na ihe mmadụ na-apụghị ime, ihe mmadụ na-emetụbeghị n'ụwa a, na n'oge dịka nke a ugbu a, n'ebe anyị nọ n'ezi ozi ọma a, na igwe redio, na igbe onyonyo TV, na n'ebe ọbụla mmadụ ọbụla nọ na-ege anyị ntị n'ụwa niile, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka agwọ ọrịa ahụ na-enweghị ngwọta ugbu a, oruru ọbara takpọ n'aha Jizọs, ọrịa kansa laa n'aha Jizọs, ụkwara nta ka a gwọọ gị n'aha Jizọs, ịyagba niile ọbụla, nhụjuanya niile ọbụla ka ewezuga unu Na ndụ ụmụ mmadụ na n'arụ ụmụ mmadụ ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ n'ebe niile, nnapụta n'ebe niile, ihe ịrịba ama n'ebe niile. Onye nwe anyị, mee ka okwu ọnụ gị pụta ìhè na ndụ onye ọbụla, akụkọ otuto n'ọnụ onye ọbụla. Anyị arịọ n'aha Jizọs, amen. Ekwenyere m n'obi m niile na ịnatawo ọrụ ebube na mmetụ aka nke Chineke. Anyị chọrọ isoro gị ṅụrịa ọṅụ. Anyị chọrọ ịnụ akụkọ otu ndị ahụ na-awụ akpata oyi na ahụ banyere obi ebere Chineke, amara ya na ike ya. Biko zute anyị na www.dclm.org/testimony ịkọrọ anyị ihe Chineke mere gị. Jizọs gwara nwaanyị ahụ ọ napụtara n'aka ndị chọrọ iji nkume tụgbuo ya okwu na Jọn isi 8 amaokwu 11 sị: "Mụ onwe m amaghịkwa gị ikpe, gaa nke gị, site n'ugbu a adịla na-emehie ọzọ." Ezi nchegharị na-adịgide dịka ị na-aga n'ihu na-agbaso eziokwu ndị ahụ ị nụworo site n'okwu Chineke taa. Sonyere otu nzukọ kwenyere ihe niile edere n'akwụkwọ nsọ ma mee ka ịgaru eluigwe bụrụ ihe kacha gị mkpa na ndụ a. Ọrụ ebube gị ga-adịgide. Ka anyị chịkọta okwu site n'otu abụ nke na-ebuli ike ọgwụgwọ nsọ nke Chineke na aha ya elu. Ọkpara Chukwu gbadatawo ugbu a. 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 Ọ na-echere gị. Ọ na-echere gị. Ọ na-echere gị. Echiche ọma, echiche udo zuru oke. Ọ na-echere gị. Echiche ọma, Ọ na-echere gị. Echiche udo, Ọ na-echere gị. Echiche ọma, echiche udo zuru oke. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ngọzi, Ọ na-echere gị. Echiche ọma, Ọ na-echere gị. Echiche udo, Ọ na-echere gị. Echiche ọma, echiche udo zuru oke. Ọ na-echere gị. Echiche ọma, Ọ na-echere gị. Echiche udo, Ọ na-echere gị. Echiche ọma, echiche udo zuru Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Bịa lelee, bịa lelee, obianụ lelee, bịa lelee, tingi bịanụ lelee, bịa lelee, obianụ lelee, bịa lelee, nwanne bịanụ lelee, bịa lelee, obianụ lelee, bịa lelee, obianụ lelee, bịa lelee, obianụ lelee, bịa lelee, nwanne bịanụ lelee, bịa lelee, bịanụ lelee. Imeela maka isonye n'ihe omume GCK kwa ụbọchị. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa ozi a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma a na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi a meworo na ndụ gị ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị site n'akụkụ ụwa niile n'ọgbakọ mgbasa ozi ọma nke na-abịa. Ndewo. Ọgbakọ oziọma nke anyị nwere bụ site na ngalaba Deeper Life Bible Church ka anyị na onye isi ije ozi anyị bụ Pastọ W. Kumuyi na-enwe n'obodo ọbụla Rivers Steeti ka a na-akpọ Boyi na Rivers Steeti. A ga-ewere akpọ ụnụ ka ụnụ bịa nọnyere anyị n'oge dị otu a, n'ihi na ọ bụ oge nnwere onwe pụrụ iche nke sitere n'ebe Chineke nọ, na ị ga-enwere onwe pụọ na nsogbu ọbụla, rịarịa niile, ihe mgbu niile, ọnọdụ ọjọọ niile. Ị ga-enwere onwe gị site na ọgbakọ dị otu a. Anyị na-akpọ gị oku. Ndị ozi a dị n'ụzọ ọbụla ụzọ atọ. E nwere nke mgbasa ozi ọma nke uhuruchi by 5 o'clock. E nwere ọbụla mgbakọ ozi ọma nke ụtụtụ nke ndị niile na-eje ozi na ngalaba dị iche, pastors, ndị ọzọ atụrụ, ga-enwe elekere anya 7 nke ụtụtụ niile. N'oge mgbakọ ozi ọma a ọbụla, a ga-enwe nke ndị youth Saturday nke pụrụ n'oge pụrụ iche. Ndị youth ga-enwe ọbụla ozi mgbasa ozi ọma nke a na-akpọkwa Impact. Ọ ga-abụ oge dị egwu, ọ ga-abụ oge dị ukwuu. Ya mere, ebe ọ bụla na anyị na-akpọ gị oku ka isonyere anyị, ọ ga-adị mgbe ọnwa a ga-agba mkpụrụ ụbọchị 27 ruo na ọnwa mbụ nke ọbụla, ụbọchị mbụ nke ọnwa Nọvemba. Ya mere, dịka anyị na-akpọ gị, bịa sonyere anyị. Ị pụrụ iso anyị n'igwe na-eje ozi ịka onye otu ọbụla site na ọbụla ma handset gị ma ọ gịnị, ma ọkwa gị bịakwute anyị na Deeper Life ọbụla nọ gị nso n'ebe ibi. Dịka ị na-abịa ọgbakọ dị otu a, onye nwa ga-esi n'ime wee gozie gị. Anyị na-ekele gị n'ihi na ama m na anyị ga-abịa ka anyị hụkwa gị ebe ahụ n'ụbọchị ndị a. Onye nwe anyị gozie gị n'aha Jizọs.